Otito dịrị Jesu. Happy Easter, everyone. Because when the father is running late,
My Lord, he died for a kingdom to redeem the hearts of man. Now my people, don't you weep, he has risen from the dead, he lives again. Hallelujah. Indeed, hallelujah. Sing hallelujah. The Lord is risen. He is risen. Indeed, hallelujah. Dun, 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 dun. My Lord came forth like the morning with the splendor of the sun. Come triumphant from the womb, the victory won. Hallelujah. Sing hallelujah. The Lord is risen. He is risen. Sing Kembo, thank you for keeping up. Thank you. It was beautiful. So sorry that I'm being late. It's not usual. Here can't be but I'm happy I am here. Na fana na nwa na monso. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, dị nwe n'anya ebilitego n'ọnwụ, anyị ji obi aṅụrị wee bịa n'obi Chineke iji were ukwe aleluya aleluya maka na ihe ọma melụ na ndụ anyị, n'ihi na dị nwe n'anyị Jesu Kristi etibigo agbụ niile nke ekwensu na ọnya niile nke ndị iro na-agba na ndụ anyị. Anyị na-ekene Chineke maka ọmalịcha ụbọchị tata, maka onyinye nke dị nwe n'anyị Jesu Kristi na onyinye nke mbilite n'ọnwụ. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-agọzi anyị, na-ayọkwazi ka mbilite n'ọnwụ dị nwe n'anyị Jesu Kristi nwa wetela anyị mbuli elu, wetela anyị agamniru, wetela anyị udo, wetela anyị ngọzi, wetela anyị ọgwụgwọ nsọ n'ụzọ dị iche iche. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị nwa ka anyị runatazia n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazi na aja masị nwa ndị charismatic group, prayer group na erunye masị nwa nke mbilite n'ọnwụ dị nwe n'anyị Jesu Kristi, ka o wetelu udo na aṅụrị n'isi ndị niile na-abịa ụka na St. Fortunata. Ezinụlọ nna na-ekenekwazi Chineke maka ihe ọma na ebeli ya na ezinụlọ ha. Ezinụlọ Nwalọzie na-erunyekwazi Chineke nwanne anyị nwoke Leonard Ashala Nwalọzie 2 years remembrance. Mr. and Mrs. Chibuzo Nweke na-erunyekwazi masị nwa na-ayọ nchekwaba ịfụnanya na agamniru na ezinụlọ ha. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na unu ụmụnna m, emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasịrị ukwuu. Nye aka nje ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ,
na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnna m kwụrụba m. Ka Chineke ji ike niile mere anyị niile ebere, gbara anyị ndị anyị gaa ma duru anyị na ndụ ebebe. Chineke anyị n'ụbọchị taa, i sitela n'aka otu nwa gị bụ onye meriri ọnwụ meghere anyị ọnụ ụzọ ndụ ebighị ebi. Anyị na-arịọ, mee ka anyị bụ ndị nọ n'oriri mbilite n'ọnwụ nke onye nwe anyị si na mgbanwe nke mmụọ nsọ bilite n'uju nke ndụ. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwu Chukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya. Unu ma maka ihe ukwu ahụ merenụ mgbe Jọn kwusasịrị mmiri Chukwu ya, nke akụkọ ya gazuru ala ndị Juu dum, bido na Galili. Unu ma maka Jesu onye Nazaret, otu Chineke si wụsasị ya mmụọ nsọ n'ike. O jegharịrị na-eme mma, na-agwọ ndị ọrịa na ndị niile ekwensu kere agbụ, n'ihi na Chineke nọnyere ya. Anyị bụ ndị akaebe nke ihe niile mere n'ala ndị Juu dum n'ime Jerusalem. Ha gburu ya site n'ịkpọgide ya n'obe, ma Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, wee mee ka ọ pụta ìhè gosi mmadụ onwe ya. Ọ bụghị mmadụ dum ka o gosiri onwe ya, kama naanị anyị bụ ndị akaebe, ndị Chineke họpụtara na mbụ. Anyị soro ya rikọọ nri, sorokwa ya ṅụkọọkwa ihe ọṅụṅụ mgbe o bilitechara n'ọnwụ. O nyekwara anyị iwu ka anyị kwusara ọha mmadụ ozi ọma, ka anyị gbasikwa akaebe ike na Jesu bụ onye ahụ Chineke họpụtara ka ọ bụrụ onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ndị amụma niile bukwuru amụma maka ya, na onye ọbụla kwere na ya enwetala mgbaghara njọ site n'aha ya. Okwu nke ose bụrụ ụwa. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa n'ọṅụ, nwekwa obi aṅụrị. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa n'ọṅụ, nwekwa obi aṅụrị. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa n'ọṅụ, nwekwa obi aṅụrị. Aleluya! Nyenụ Onyenwe anyị ekele, n'ihi na ọ dị mma. Ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, aka nri nke dị nwenụ emerigo, aka nri nke dị nwenụ kulitere m, agaghị m anwụ, kama aga m adị ndụ wee na-eto aka ọrụ ya. Nkume nke ndị ọrụ ụlọ jụrụ ajụ abụrụgo ideji ụlọ. Dị nwenụ mere nke a. Ọ bụ ihe ịtụnanya n'ebe anyị nọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Ọ bụrụ na unu so Kristi n'ọnwụ ya, na-achọnụ ihe dị n'eluigwe, ebe Kristi nọ n'oche eze ya n'aka nri nke Chineke. Tụkwasịnụ uche unu n'ihe dị n'eluigwe, ọ bụghị na ihe dị n'elu ụwa, n'ihi na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma ezuola ndụ unu nke ọma n'ebe Kristi nọ n'ime Chineke. Mgbe ọbụla Kristi ga-apụta ihe, unu ga-eso ya chawapụta n'ebube. Okwu nke ose bụrụ ụwa. Ndị otu Kristi, toonu onye ahụ eji chụọ aja ngabiga, toonu nwa atụrụ gbapụtara igwe atụrụ ya. Kristi bụ onye aka ya dị ọcha, onye doziri ihe dị n'agbata Chukwu na ndị njọ. Ọnwụ na ndụ gbara mgba,
lụọ ọgụ dị egwu, egburu eze nke ndụ, o wee bụrụ eze na-achị anwụ anwụ. Maria gwa anyị, gịnị ka ị hụrụ n'ụzọ? Ahụrụ m ebube mbilite n'ọnwụ Kristi na okpokoro eli ya. Ndị mmụọ ọma na-agba akaebe ya, akwa ozu na ụlarị na-agba akaebe na nchekwube mbụ Kristi ebilitela n'ọnwụ. O burula unu ụzọ gawa Galili, eze mmeri n'agha, mere anyị ebere. Kristi bụ onye ngabiga anyị aghọọla ihe ejiri chụọ àjà ka anyị na-emenụ mmemme a n'ime Onyenwe anyị. Hallelujah, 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 Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. N'isi ụtụtụ ụbọchị mbụ nke izu ụka, mgbe chi na-abọsibeghị, Mary onye Magdala bịarutere n'ili. Ọ hụrụ na ebupụla nkume ahụ eji mechie ọlụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Peter na nwazụ nke ọzọ ahụ Jesu hụrụ n'anya, wee sị ha, ha ebupụla Onyenwe anyị n'ili, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili, ma nwazụ nke ọzọ ahụ gbakarịrị Pita n'ọsọ, wee buru ya ụzọ rue n'ili. O wee hulata nyụọ anya hụ akwa ụlarị ahụ ebe a gbasara n'ala, mana ọ banyeghị ya abanye. Simon Pita onye na-eso ya n'azụ wee bịaruo banye n'ime ili ahụ. Ọ hụkwara akwa ahụ gbasara n'ala. Ọ hụkwara akwa eji kechie isi Jesu. Ịchafụ ahụ na akwa ụlarị ahụ aghasaghị n'otu ebe, kama a pịara ya apịa, debe ya iche n'ebe ọzọ. Nwazụ nke ọzọ ahụ buru ụzọ bịarue, banyekwara n'ili ahụ. Ọ hụrụ, bịakwa kwere. Mgbe a na-ekwu ihe ndị a, ha aghọtabeghị ihe a kụziri n'akwụkwọ nsọ na Jesu ga-esi n'ọnwụ bilite. Oziọma nke ose bụ ụwa. Amen. Bulie ya, bulie ya,
bunye faya Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile nwanne m bunye ya nwanna m bunye ya Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile ndị nne bunye ya ndị nna bunye aha ya ụmụaka bunye aha ya elu Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile elu Amen. Dị nwanne anyị esigo n'ọnwụ bilite ọtụtụ izu ụka gara aga anyị bidoro na Ash Wednesday anyị niile bịalụ n'ụlọ nsọ nke Chineke welu gbue ntụ kedu ihe ntụ anyị gburu gosiri na anyị ga-ewere onwe anyị ka anyị dị nye Chineke nyecha ya kpamkpam o gosipụtakwazịrị na ọ bụ ntụ ka anyị bụ na ọ bụ aja ka anyị bụ na ọ bụkwazi n'aja ka anyị ga-anachi ya na anyị ewelugo onwe anyị etu ọbụla anyị dị welu nye onye nwe anyị wee sị na bido ụbọchị ahụ gaba na anyị ga-eme ọtụtụ ihe na ndụ anyị nke mbụ bụ ikpe ekpele anyị kpere nya bụ ekpere for 40 days ọtụtụ n'ime anyị nwere ọtụtụ ebumọnụ n'ụdị dị iche iche ụfọdụ nwere so many sacrifices they made ndị ada eje morning mass ụfọdụ si na lenti nwa na ha ga-ejegide morning mass until ọgwụ ndị na-asịsa asịsị na lenti a na ha ma asịsị asị n'ụwa ha in different forms we sacrificed then ọ bụrụ sọsọ ya ọtụtụ n'ime anyị sikwuazị na anyị ga-enye onyinye ga-afụ anyị ụfụ n'arụ which is almsgiving which is part of Lent anyị mere ihe ndị a niile for 40 days tata ka Chineke na-egosi nye emeligo ọnwụ ọ sị death where is thy power death where is thy sting ọnwụ kedụzi ebe ike gị dị na ọchịchị bịara imebi ife mana ife si na ọchịchị darkness can never take over light a na-etu aka ọ dịkwazị na ndụ anyị niile na darkness can never take over the light that shines in our lives. Gịnị bụ resurrection? Nkụzi nụnwa gbalụ ndị mmadụ ghaliri nne ka a na-akụzi enwere mgbe Paul je na Greek je na-akụzi maka resurrection ọ kụzigide ọ sị na Jesu ahụ n'ugburu na o mechaa nwụọ mana o kulite n'ọnwụ. Ịma na ndị Greek bụ ndị nwere echiche rinne, they are philosophers. Ka ọ na-akụzi ha o kwere abanye n'isi ha ọfụma. Kedu ihe ha gwara Paul? Ha sị Paul, we will hear you some other time. Na akụkọ ya na-akọta taa adịrọ mma na ntị na a ga-anụ ụbọchị ọzọ. And they left him. Gịnị bụ resurrection? Ịbịakwuozi na be anyị ndị Igbo, anyị aghọtachara ya ọfụma, mana etu ndị be anyị si ghọta ya resurrection bụ reincarnation. Ọha bụ ndị be anyị, ihe ndị be anyị ghọtalụ na mbilite n'ọnwụ. Na mbilite n'ọnwụ bụ gịnị? Ịbịa ụwa ọzọ, reincarnation. Anụgo m series of stories. O nwere onye sị m na great grandmother anyị na-enwere ihe akara ya n'onu ọtanjele ma whatever bụ mpụta ụwa o bu were bịa, mana o mechaa nwụọ dịbazịa na anya nọrọzi nwerozi nke afọ, mana na nwa anyị mụrụ kịta na ije n'onu ya na ị ga-afụ ebu mpụta ụwa ahụ. No great grandmother anyị mere gịnị? Bịakwalụ ndụ ọzọ, which is our own concept of resurrection.
Even I remember my dead father can akpọ m afa papia until ọ nwụọ. Ọchị ịkpọ m kama ọ ga-akpọ m afa m, ọgbọ m afa papia. Gịnị ka o ji akpọ m afa papia? Maka na o kwetalụ na m bụ papia mana m abụrọ. Mana abụrọ m papia maka na ama na m abịabịara mbụ. Maka na ọ bụ na m abịago mbụ na m eme gịnị? Mma amatụ obere ihe metụrụ na mbụ. Kama na ọchị explain ya, ihe ọ ga-explain na papia bụ oke dibịa. And ebe papia bụ oke dibịa, mụ nwa jekwuo chie fada na dibịa ahụ na-aga. Ọ bụrụ ihe mmadụ ji akasi onwe ya obi maka na anyị ada achọ ka nke anyị ji megene funahụ anyị. Ọtụtụ mgbe ị ga-afụkwa ụfọdụ ha na-eli nri, olie nri olifọtụ ụfọdụ. Mebi onye nwa ya nwụgoro anwụ, ọbịa olifọtụ, ọ pụọ, o jechazie pụta, o bụrụ n'obi na nwa ya nwụrụ anwụ emego gịnị, abịago rie nkie, o bidokwara ibe nri ka agụụ rapụ igugbu nwa ya na n'ili. Maka na onye nwụrụ anwụ na n'ili ya abịakwa rie rice na-akwazi ya na n'ili. Enwego mgbe m kọkwuru akụkọ nwaanyị na-edobelu di. Ọga ndị anọrọ mgbe m kọrọ ya ka m kọkwuzielu dị anyway. Nwaanyị na-abụ di ya na-alaiki nri asụrụ asụ ọfụma wite ọmalịcha ofe. So nwaanyị a di ya nwụcha, ọ nọ n'ime ọnọkata ini ahụ, onekata ya ọsị ha na-agụ ya agụgbukwo nwoke a n'ime ili na enwere ọzọ onye na-enye ya nri. So kwa ụbọchị nwaanyị esi ọmalịcha ofe dobe, sie ezigbo ụtala dobelu nwoke. Mana nwaanyị sichazie nri dobe, o jebe ahịa. Before na-anata ahịa bata, ọ bụ na elichago ụtala ahụ rie ofe, wele ileme gịnị lachaa ya. Nwaanyị pụtazi ọ na-eti na agụgbukwa anụ di ya maka onye richalụ nri wele ile lachaa ofe. O gosi na gịnị na-eme na agụụ dị ya na-arụ. So nwaanyị mechakwa ọgbakwa mbọ na-esi etu ka nwaanyị si wee sigide nri jekwa batakwa ọbụna nnie. Nwaanyị wee sichacha nwee nke a o ji egotecha nnọọ ma ezigbo azụ ma ezigbo anụ tiecha nnọọ ka nwaanyị na nwoke a na-ala ikwo na azụ ọkpọọ. O tiecharị ọmarịcha azụ ọkpọọ jebekwa ahịa. Nwaanyị anatazi ahịa na-enwezi aṅụrị ka ya nezi ama ma di ya ọ bịago rie nri. Ọ bụrụ na ewu na-akpagharị n'ogbe na-abata dala ụtara dala ofe megịnị va. Gwagodo m ihe nwaanyị a ga-eme ewu a na-ewu ka ọ kwụrụ aka were azụ ọkpọọ ngala ọnụ na okporoko wee siela ofe. O wee bụrụ etu anyị si aghọta mbilite n'ọnwụ. Ịbịakwa n'akwụkwọ nsọ enwekwalụ mbilite n'ọnwụ nke Lazarọs. Mbilite n'ọnwụ nke Lazarọs mgbe Jesu jere n'ili si Lazarọs kunie. Lazarọs kulite. Lazarus was dead but came back to life. Mana nke a bụ temporal resurrection because na Lazarus amesịrị megene nwa ọzọ. Mana resurrection nke anyị na-ekwu bụ resurrection that is permanent. Onye ka Paul ji wee sị, if Christ had not resurrected from the dead, our faith is in vain. Na mbilite n'ọnwụ ahụ na ọ gbawala ọnụ ini, enwere onye tụlitere na o ji aka ya. At the time God apportioned, he broke the veil that covered all of us. Ogbuwa njọ, gbuwa ọnwụ, gbuwa afụfụ, gburie ihe niile wee si n'ini megene pụta. Onya bi ha mụ na gị na-celebrate. And so what we are celebrating is freedom. Freedom from the chains of the evil one. Freedom from death. Freedom from sickness. Freedom from fear. Maka na onye kwu anyị n'azụ kalili okwu anyị kotere. Onya bi ha na-celebrate tata. And so what we are celebrating is faith. Faith in the power of resurrection.
And nobody ikweta n'ihe nwa. Ifo that no weapon fashioned against you can prosper. Obuni ikweta n'ihe nwa. Ifo ni hobo na ndị ilo na-ezu can never defeat you, because he who is with you is greater. Umunnem na Christi, let us celebrate. We fasted for 40 days and 40 nights. We fasted throughout the whole Lent. It is time to relax. Onye naluo tata, ya ji nwa ọlacha aka ya ọfụma. Ebupụta nni megene rie ya. Rie life kwuo ofe ka afọ sọsọ tata, life ka afọ tata. Ọma bụ njọ. Nwa aṅụle, sachapụ iru gị. Everything nọchiri n'obi gị that makes you not to be happy. Will ihe ndị a niile wepụ? Will the power of resurrection to fill your heart today and always through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Onye nwanyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nda mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si na ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo aṅụrị nke mbilite n'ọnwụ nke nwa gị wee bịakwute gị n'ụbọchị tata. Anyị nwelu nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị.
inwe na anyị nụrụ anyị anyị ka anyị natazia n'isi a narụnye Chineke bụ m n'obi ndị ọzọ. ihe ndị a niile ka anyị na-ayọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Mama, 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 Rọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị na-awụli elu n'ọṅụ nke mbilite n'ọnwụ nke gị wee na-ehụnyere gị aja nke a. Ọ bụ ya ka iji na-amụgharị ụka gị ọzọ na-azụkwa ya n'ụzọ dị ebube. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi ihe nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a
mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Tan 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 tan. Let me hear you say, oh. Let me hear you say, oh. Of your glory, Lord, heaven and earth are full of your glory, Lord, we praise your name. Let me hear you say, oh. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya.
gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Jesus, my Savior, into the boys away. Jesus, my Lord, up from the grave he rose with a mighty triumph for his souls. He arose a victor from the dark domain, and he leads forever with his saints to reign. He arose, he arose, hallelujah, Christ arose. I am Mary. Biliwo, Yeso, Apa Bulunelobe. Oh, yeah. Gado Yeso. Mama Sirigwe Badatanili Welesi Hana Obilewo. Hallelujah. Obilewo Chesa Pabulu Nelobe Oye Mary. Obilewo Jesu akaburu n'elobe onye Mary na-ebakwa na-achọ ahụ Jesu. Mary na-eti mkpu n'ili Jesu. Mary na-akwari ebighịrị Jesu. Menos zutere diwenu. Jesapa elobe onye Mary. Obiliwo Jesu apabu elobe onye Mary. Tan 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 taran taran. Hallelujah, onye mere biliwo, Jesi onye mere. Hallelujah, onye mere biliwo, Jesi onye mere. Hallelujah, onye mere biliwo, Jesi onye mere. Hallelujah, Tobenu Chineke ọ bụ dịka na dị mkpa ọdọgbo achasasa o meri n'ekwensu o meri n'ekonu o meri ọkọchịchị meri ahụrụ ya Pita ahụrụ ya onye mere biliwo Thomas ekwelego dị n'ụọzi na-ekwe
anyị nụrụ anụ. Aleluya, onye mere biliwo, Kristi onye mmeri. Onye mere biliwo, Kristi onye mmeri. Aleluya, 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 onye mere biliwo, Kristi onye mmeri. Ka anyị ayọ. Chineke anyị, were ebere gị dị ọkpụ na-echekwaba nzukọ gị mgbe niile site n'ịdị ọhụrụ nke anyị nwetara n'emume ihe omimi ngabiga nke a, mee ka anyị rute n'ihe dị ebube nke mbilite n'ọnwụ site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ka ọ na-ekwa ya aka, ka ọ na-ekwa ya aka. Unu mana Chikadibe on top of his game today, starting from before Ebidoka. Okay. Second collection is to support the elderly and senior priests. Biko, donate generously. Chika. Glory be to God in the highest. Hallelujah. Amen. Glory be to God in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. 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 Everybody shout hallelujah. Christ is risen. Glory be to God in the highest. Glory be to God in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. Christ is risen. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Otito Jesu. Next Sunday is Divine Mercy Sunday, April 24th. There will be a bilingual Mass devotion from 3 p.m. We hope you can join us. We are accepting dedication for our flower circle for the summer months. There are 45 circles of the flower pots and the trees. Minimum donation is $25. Emana Parish GA to support and etinyekwa na prayer because
Do your best. Please know that the rectory will be closed tomorrow in observance of Easter. Today, those that came early, the children that had the egg hunt, clap for them. Asimonyo Awunapoto, the parish sponsored egg hunt. They got the Easter bunny here. And the kids that came early participated and got the gift that the parish gave. So next time, ikpoto umuazi n'oge biko, ọkwa na umuazi ka a na-ekwuru maka ha. Even pleasantly surprised, Mama Ejima bụ m ụzọ wee bịa ụka maka umuazi. Ka ọlụnụ fa aka. Remember, today is the day you return that Easter savings. If you stay having it, those card we do na zo eba ndị mmadụ wọcha na tata bụ Easter. Tata ka ị ga-ewe n'itekwie nyekwa ndị parish biko gbanụ mbọ ka onye ọwụna weta nke ya. Anyị enwe birthdays today. Birthdays? Oh, Ugonna. Wow. The blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May The blessings of the Lord be upon you. We bless you in the name. Happy birthday! God be to you. Happy birthday to you. Happy birthday! Happy birthday to you! And one anniversary. Parish got this for everybody. This is sanitizer. Inapu ichelo welonke no nature biko konyo wana wetankie. Otstodri Jesu. Otstodri Jesu. So I was as like I said, onye ọbụla nwe aṅụrị tata, no moody face, just relax your way go ọfụma. Let's all be happy and rejoice. So I may wish you need again. Happy Easter. Happy Easter. Onye nwe anyị na onye lụrụ. And then biko gbadakwanụ kono full Christian father maka anyị na-akwadobere ndị nne something free will donation. Hey, hallelujah. A triumphant holy day. Who did once upon the cross suffer to redeem and save. Hallelujah.
Christ our heavenly King. Oh, into the cross and grave, sinners to redeem and save. Hallelujah. Thank you, thank you, thank you. Happy Easter.